No. Kedi unu Port Harcourt branch. Bianso, bia this side. Bia. Yo gini. Chinemere mo onye. Chinemere mo na Chukwu. Ina anu Igbo. Na gini Bianso no. Na you gini. Na you used to hear. I do hear. You do hear. Chere ina anu Igbo. Mo Can you small? Chere ina anu Igbo, ina asu Igbo, ngwa ina asu Igbo. Ina asu no. Answer is no. Yo gini. Chinemere mo onye. Ona Chukwu ngwa bia. Onye wo onye? Gini. Nwa onye. Nwa Chidi onye kwan. Chidi onye. Chidi nwa Chukwu. Ona Chukwu, Chidi ona Chukwu. Yo gini. Can't get a prince. I'm not going to Chidera. Gene Onachukwu. In a new book. Get away, yes. In a new book. Ye. Oh, no, sir. In a sweet book. Can him no. Beginning. Mba. Can him in a sweet. Am I him in a sweet? Onye wenye gini bianga na ewe gini ewe checkers ele ewe checkers onye checkers chiko di onye iwu nwenye chiko di bianga iwu nwenye onye chiko di onye Onachukwu go gini go gini go gini Chukwudi onye gini gwano bia kedu ndị nke ọzọ ahụ bia no here le bia chere isem you ina e kana asu English you don't dey go that onye nwa oski ngwa bia nwa onye oski gwa onye awoski I ga oski are I ga-eri oski iwu for ụmụ na asu Igbo na anu Igbo oski. Do you want your father? You chọrọ ka mpa gị kwụọ ụgwọ arị? You chọrọ ka mpa gị kwụọ fine? Ngwa no su Igbo na chere kedu onye ahụ onye onye bịa no bịa onye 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 wo checkers nke nje checkers aha mpa gị gịnị Chikodi onye na ha wish no na ahụ onye nwa amara mma bịa no debe le ese iwe onye Chikodi onye Onachukwu. Well, ụmụnne m le achọ m ihe a bịanụ so bịanụ ebe le biko ihe awụ ka ihe m na-eme awụ ka m kparị unu ma ọ ka m unu n'ala mana ọ ka m kụziere unu asụsụ onye nke m asụsụ gịnị asụsụ anyị unu bi n'ebe ego bi ebe ego shalatacha gịnị Igwe ọcha